Ndewo maka isonyere anyị n'ụbọchị tata. Ebe ị nọ bụ na Onye Igbo 247. Biko gbaa mbọ kụọrọ anyị mgbịrịgba, welere anyị aka elu ka ị nwee ike na-enweta ozi anyị. Isiokwu anyị n'ụbọchị tata bụ nkọwa, nkewasị na ndepụta mkpụrụ ụda asụsụ Igbo. Mkpụrụ ụda asụsụ bụ ụda pekarịcharanụ nke na-egosipụta ndịmiche na nghọta dị iche n'okwu ndị ha batara n'ime ya. Ị bịa lee anya, mkpụrụ okwu dịka ata, aha na aja. Mkpụrụ okwu mkpụrụ edemede atọ atọ ahụ ndị e ji wube mkpụrụ okwu ndị ahụ bụcha mkpụrụ ụda asụsụ. N'ihi na nke ọbụla i wepụrụ tinye ọzọ nwere ike ịbanyenwu na ya ga-ebutenwu ndịiche n'echiche mkpụrụ okwu ahụ. Ị bịa weta ihe dịka mkpụrụ okwu a bụ ata, iwepụ ya, iwepụ t tinye h, ọ bụrụ aha. Iwepụkwanụ h tinye j, ọ bụrụ aja. Ị bịa wepụkwanụ a dị na ji, a nke ikpeazụ, ọ pụrụ inye gị ajị, maọbụ iwepụ a nke mbụ, ọ pụrụ inye gị ịja ma itinye i. Ya mere, nke ọbụla n'ime ha ji wee bụrụ mkpụrụ ụda asụsụ nke nwa bekee ma dịka phoneme. Ọmụmaatụ mkpụrụ ụda asụsụ Igbo gụnyere a, e, i, p, b, t, k, d, g, dịrị gabazịa. Ihe ndị mejupụtara mkpụrụ ụda asụsụ e nwere n'asụsụ Igbo bụ mgbochiume na ụdaume ndị e nwere n'asụsụ Igbo. A bịa n'Igbo izugbe, e nwere mkpụrụ ụda asụsụ dị 36. 28 n'ime ha bụ mgbochiume, ebe asatọ bụ ụdaume. Ụdaume bụ mkpụrụ ụda asụsụ ndị ahụ ọ na-abụ a na-akpọpụta ha, anaghị enwe mgbochi ikuku n'ọwa nkuume. Ya mere eji mara ha dịka ụdaume, ụda mkpughe nke ume. Mana a bịa na mgbochiume, a na-enwe mgbochi ikuku ahụ. Ọ bụ ya mere ụdaume ji enwe olu, mana ọtụtụ mgbochiume enweghị olu. Olu ha na-adabere na ụdaume ndị a akpọkọtara ya na ha. Nke a bụ eserese ụdaume Igbo. O zipụtara ụdaume Igbo niile ndị a na-akpọ n'ihu ọnụ dịka i, ị, e nakwa a, i, ị, e na a. Ma bịakwa zipụta ndị nke a na-akpọ n'azụ ire dịka u, ụ, uu na ọ. Ka ọ dị, ị bịa lee anya hụ ndị nọ ndị n'elu, hụ ndị nọ n'ala. Ndị nke ahụ nọ n'elu bụ ndị na-ezipụta na ire na-eweli elu mgbe a na-akpọpụta ha, ebe ndị nke nọ n'ala bụ ndị nke ire na-adatu ala mgbe a na-akpọpụta ha. Ndị nke dị n'azụ, ire na-ala azụ ma a na-akpọpụta ha, ebe ndị nke dị n'ihu, ire na-aga ihu na mkpọpụta ha. Nke a bụ mkpụrụ ụda asụsụ ndị nke ụdaume, odide ha na akara mkpọpụta ha. Nke mbụ bụ i, ịhụ akara mkpọpụta ya dịka ọ dị na igbe, ite, ise, ije, iwe, ike. Ịhụ ị dịka ọ dị na ịgba, ịgba, ịkpa. Ị bịa hụ e dịka ọ dị na ede, eke, egbe na ekele. Ị bịa hụ a dịka ọ dị na anya, aka, akwa, ala. Ị bịa hụ u dịka ọ dị na udu, ugwu, elu, udo. Ị bịa hụ ụ dịka ọ dị na ụkwa, ụsụ, azụ na anụ. Ị bịa hụ o dịka ọ dị na obe, oroma, otu na olu. Ị bịakwa hụ ọ dịka ọ dị na ọgụ, ọkụ na ọkụkọ. I leruo ha anya nke ọma, ị ga-ahụ na nke ọbụla nwere akara e ji ede ya ede, akara edemede ya, bịakwa nwee akara mkpọpụta ya. Ọ ya mere ị bịa n'asụsụ Bekee, asị nọ letters of the alphabet and the phonetic symbols. Ndị nke ahụ etinyere n'akara, ndị nke ahụ ekuchiri, ndị nke ahụ etinyere n'ime akara bụ ndị nke bụ akara mkpọpụta ha, ebe ndị nke ahụ nọchara onwe ha bụ akara edemede ha. I lee anya n'ihe dịka ụ, Ị hụ na a tụpọrọ ya ike ihe n'ike, mana akara mkpọpụta ya bịa dịka ite mmiri. Ndewo maka ịnọnyere anyị. Chebiri anya na ọzọ na-eso ya.